guys. Good evening, good afternoon, good morning, whatever you're watching from. Please like, subscribe, and share. Right, hit the subscribe button back here. You rock it out. Ịdị ngọzi n'etiti Igbo niile, ọ jazị ngọzi nwafọ gị Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara ego ndị nje arịrịọ, kịta na n'ọnwa anyị. Amen. Rịọbara anyị arịrịọ ọ nne nke Chukwu dị asọ, ka o wee zoo n'aka nkwa nke Kristi. Arịrịọ, anyị na-arịọ gị o Chukwu, ka ịrịnye Kraịst n'ime obi anyị, ka anyị bụ ndị e njekwubere oziọma, wee mara iwere arụ Kristi nwa gị, site n'afọ ya na obe ya, wee bata n'otuto na mbilite n'ọnwụ ya, site na Kristi dị ime anyị. Amen. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, kịta na ebo niile n'ụwa ebebe. Amen. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'etu na kịta na ebo niile n'ụwa ebebe. Amen. Ka mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga so n'ebere nke Chukwu ka ha zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi fa zuru ike na ndokwa. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara m. Good evening and welcome to EBEONADI 103.5 FM News Updates. Today, Monday, the 18th day of November 2024, and the time is 4 minutes. DSS report on traditional stool of Anambra community missing. OT commiserates with the Nigerian army over killing of 3 soldiers by gunmen. You are wasting Ebonyi taxpayers' money on frivolities, a PDP chieftain tells Nwokolo. Bishop Owen Nwokolo inaugurates St. Michael and All Angels Anglican Church, Ogidi. Rwanda coach reveals plans to neutralize Oshime, Boniface, Simon. Israeli strikes kill Hezbollah spokesman in Beirut, dozens in Gaza. Now, details. DSS report on traditional stool of Anambra community missing. The report by the Department of Security Services DSS in Anambra State on the Ojoto community traditional stool saga is missing from the government records. News update lands.